ụmụ iyo ekonume ọ na-abụ asọkata eze anya kwulu nkata gwu ya okwu a sị n'okwu a na-asa anya n'ode ebigbo o nwere ife na-eme n'ala Igbo mụ wee gị anya odo m anya na o nwere ife ọbụla a ga-emetezi ya ọ bụrụ na mụ na gị n'anya cases a na-ebute na be anyị all the time bụ marriage, divorce, married and divorce. The rate is alarming. Onye ọbụla ji wee dizie concerned. Ụmụ nwaanyị efu na-azụlite ụmụ ha single-handedly. Some azụgị ya ụmụazị emesịa bụrụ mmadụ. Na-egekwa m ntị o. O nwego ụmụ nwaanyị zụrụ ụmụazị alone mesịa ụmụ ha niile abụrụ mmadụ. Nwaanyị a mere ya alone. O nwekwe nwaanyị ọzọ nọ n'akụkụ chịkwa nke fụ na onye eme na ya bụ ihe na ọ nwụrụ ọ ga-emekwe oge fa mebeli fa na-afụ o na ife nwa a na-emekwuzi maka ihe afụkwa onye nne ya na nna ya zụsi anya onye a na-ezuzu ezuzu ife onye si sọ mmụọ ya zụrụ onye abụrụ sọ mmadụ ọ dị ona ihe o ji wee karịzịa kịta bụ na ụmụ nwoke rapụzi ife eji abụ nwoke ghọzie nwaanyị ewee nekatazie anya ọfụ na o nwere any other option na kama o ya eso onye amịa anyị ka ya nwazi na onwe ya kwụrụ n'ụkwụ ya ka ayịlị ya na-esighị anya fụrụ onye sisi anyị agụ ebulie ụmụ nwoke eluo n'oge fa ga-ekweta na fa failu in some certain areas ana mgbe ụfọdụ na-abụka areas matalụn so ọ bụzie na ọ dị ona nke bụ nwoke ife elu onye anụnwa fin ya dị vulnerable ọ chọbazie ka ya gbaba chọba ndị ga-azụ ya maka onye a na-achụ ga na-agba mfekwu bụ na ọchụ nwa ọkụkụ nwa ada ma nwa ọkụkụ nwe ọsọ anyị na-agba gosikwe na ọsọ aka na-achụgo stil ife ntị na-ata agwụrọkwanụ ntị ya ma ezu ike nwaanyị malụ mma ka ọ nọrọ n'okpuru nwoke na-anọzi n'okpuru nwoke abụrụzi na ị ga-ewere ya melụzi amaid ịma na nwoke dị ndụ asigo na nwunye ya bụ nwanne ya nwaanyị ifele oge eji kweta na onye a nwunye ọ sị na ife a nwanne ya nwaanyị omego ebu mee ma di anụ n'ọfụ na nwoke na-anụ nwaanyị di eme wedin echi ka situation si wee dị ọ sị na nwunye ya bụ nwanne ya nwaanyị amịchalụ no nke ahụ mechalụ no from that day otu a ka a na-emezi expect ya mechalụ no o nwezi oge eluo ọ sị na ya ma amịchazi ọbụla onye ọjọọ ọ bụrụ na anyị na-akpọ ndị afọ ọjọọ ka anyị uche anyị na-adị amalụ na anyị contribute kwa a lot ndị ọma nọ ndị ọjọọ nọ o nwere nwoke gịnị ya ga-anọ bụrụ sọ mmadụ nwee nke gịnị ya ga-anọ ịma anụ ose ka gịnị ya nọ ọ na-emebi ife anụ o nwere onye standị ka e wee correct anya maka nrue kịta ka m kwụnyere ụmụ nwoke ibe m ụmụ nwaanyị n'anya o nwere ego ekwulufa ikwue ịbụla achawo ọzọ onye agbapụla onwe ya ọ bụrụ na anyị chọrọ maka anụ m ka ofu pastọ na-ekwu ihe kpatara na ya anụbeghị nwaanyị lue taa na ya na-eche ka mmụọ nke chi mmụọ nsọ wee sị ya na onye ị ga-anụ ife ahụ abụrụ ife ya nwa chelụ n'obi ya mana mụ na aga ịmalụ nke bụ eziokwu na enwero mgbe mmụọ nsọ nwa ga-abịa sị gị n'onye a ka ị ga-anụ ụdị ife ahụ adịrọ ọ bụrụ na ị chọrọ ka ị jee nụta nke gị na ya ga-ebi ịma na onye maala ọfụma ị ga-amata ya maka o doro m anya na mgbe m na-esonite na mmadụ ga-eme oyi nwaanyị ara ịtọ efubedo pantị ya ị na-afụ pantị ya ọkwa ya nwa o jebe holidays jebe anatasịa krismas une wee kafụ anya ịfụ anya abụkwa ma ọ bụ na broda ga anọrịa broda ga obo na okwechiri n'ụlọ nwere ebe ị na-eje ọbịa bụ na ọ ma achọta ahụ n'ụlọ ọ na-achọta ahụ n'ụlọ ị nwere rum ọ broda nọsi anabazịa iwe malụ ma ị ga-ejekwaje atịbakwa otu so gị na efu ọ fịara arụ ọ dịbakwali mgbabụ na next year o nwere ike ị na-agba bọị nọsịkwa bọị disemba anyị ga-anọ jenụwarị ịma afụzikwa ya mana ụmụ anya a na-afụgodu ị na-anagide ife dị aṅa onye nọ mmadụ nso na anụ isi ezi ya
ịbịa m nso mbịa gị nso amalụ ma ekwekwa ya omume. O nwere ike ikere onye m onyonyo mamịrị gị a mana enwere ife ndị ọzọ. Ọ bụrụ alụmdi na nwunye abụ ọsịsọ onyonyo mamịrị a, o nwere omume a na-emegasị. Nwoke na-anọkọta oko ịkpa ka ọ malụ ma nwaanyị a ọ bụghị onye na-anagide ma ayọ ya ma ọ ga-ekwekwa, maka o nwere nwaanyị ga-ayọ ọsị kama enigwe adagide anyị. Ana o nwere nwoke chọrọ ụdị mmadụ ahụ. Onye abụ na agbọghọbịa ji aka ya agba onwe ya ochu ebo ya nwanne mpịa amamị na aghọta ụdị ife a. Ịbịaba nso ewee malụ ịchọtazi onye ọ dabalụ gị na ya, God ewee gọzie unu, ya bụ na their marriage is blessed. Unu mere ya ka ọ dị onu a. O nwere onye a na-etinye ọmịchalụ na nwunye ya ma ya ọla n'iru ndị mmadụ, ọmịchalụ na onwe onye nwaanyị ga-ama ọjụba nyanwa nke iji bụla onye ọ ga-akụgbu gị ebe a. Ọ kụgbuzie ọkwa ozu agụeli awan echikwa ọnụta ọzọ nke akụkụ ya ọkụgbukwu ya ọ dị ịbụa. O nwere mgbe oge eruo odo ya nọ ya nwa bụ onye nọ at loss na ọhọ mmụọ. Ife melụ ka marriage ahụ dị mma bụ na nwoke na-amịchalụ no, nwaanyị amịchalụ no. Nwoke elighị alịlị sisi ya ga-ebi, ị ga na-eri arịrị ọ ka esi wee mịa. Ma ọ bụrụ na ị chọrọ ịma na ịma anụ enye na excuse. O nwero nke azụrụ ọfụma fancha niile, maka onye zụkwali ya bụ mmadụ na-ezuru oke. So o nwere ka ya nwazuo oke ya wee na-agwa m na ngị nwazi bụ okorobịa dị 37 years ji ọnụgụ na-ekwu n'ime mere na ịnụba nwaanyị na ịka na-achọ. Asị nka njọ ibe niile egoro praịmarị skuul onwe anọ ya gịnị a na-enecha onwe na anya dị anya. Ịgụba nọ sekọndịrị egosi ya o nwere nnọọ onye na-enye gị onyonyo mamịrị ya. Ife niile ahụ ị kwụrụ na yunivesiti kwụsị ya pụta na striti anọlụ, o nwebe nnọọ nke ịtalụ nyelụ gị kik ọga ịgbara ọrụ ọ ga inwe problem. Ọ na-aka gị ka o si echi ụwa niile na-eme nke nwaanyị ahụ expect ka ọ bụrụ ihe niile ya nagide ọ nke jụzi ya na ọma anagide kịta a na-enye ya afọ ọjọọ. Ọ na-ama mma teamwork, iweta nke gị nweta nke m. Ọ bụrụ na emesịrị finally na ihe ngị bụ nwaanyị wetanwuru bụ 25%, mgbe ọ bụ nwoke agbanịta nwee 25%, anyị ebitigo cut off mark ya bụ na anyị ga-emenwu. Mana nke ahụ ezukọta n'ụzọ a eme ya nke ndị ọcha our first date ihe ọhịa ị nọ n'ebe isekpuru gị ana ọ ga mụ ha na-esekpuru onye ọbụla ana afụfọ mma ata n'iru ka nna ebe ayọ gị bịa mba anyị ga ịbụ na di na nwunye ya enidiri ịda ebe na-eyi ya anụ m akịkọ na egwu original ya anụ bụ nne ya kwadokwa ka anyị jee ka anyị fekere ndị bụ na anya eme anụ ọnya bụ ezigbo ring nke a nwa bụ gịnị esekpuru ana ka e wee kọọ n'ụwa niile. Egwa ha mere ihe ezi echugolo onye a ife na ya kekwa ititọricha na onyonyo mamịrị abịakwazie ka anyị sị gị na yes ibu afọ ị na-agbatalụ ngada ọ gago and sit down ịdị serious ije jụọ ese mgbe ahụ ị marago na onye a mmiri na-ama m anwụ na-acha m n'ọmụ na ya na nsogbu adịrọ na ife ọbụla o mere na aga m anagide. Onye a bụ original mmadụ na-abụ ga-ekwekọrịta onwa nke nwa God nwa ozi nwa angel nwa ifu angel Ruben ọ bụrụ ọrụ ya ịbịa sị gị nganga ịkpụrụ ọnya na ọnya ka edebelụ gị ịma na edeba nkwadobe. O nwere ife eji ama nwoke obi, o nwere nke ị ga-ada ada ọ bụrụ na ịdara ada nwaanyị na ọ bụrụ ụdị ịchọ idebe arụ nọọ ebe a ka ị na-arị achọbụ eri ụwa idozie ya nọ nke ichigụ butelu nke ụwa gị butelu. Maka na onwe onye Igbo kwuru egwu sị ụwa gị kpara gị vibut ị gara ịkpagara ya onye ụwa gị kpatara gị dọla ị gara ịkpagara ya onye ụwa gị kpagara gị problem ị gaghị kpagara ya onye ka ị ga-akpagara ya nke ọ wetara gị wele ya idozikwa ya ịpụtakwa idebekwa arụ na ife niile dị mma n'ike niile bụ nsị nọ mbụ ịgbọga enyi wee fụ na nsị dị ya. Ọ nwere ife nche ịgwa anyị it is enough for the wise. Etu a ka ọra m n'ọnụ aka mụkwa Igbo eze onwe iyo.